anyị na-anabata gị na mgbasa oziọma GCK nke ụbọchị taa. N'ụbọchị taa anyị na-atụ anya mwụsa ka ike Kraịst na-arụ mmadụ niile. Nwanne nwoke Marcus ịhụrụ ka Chineke ji gọzie anyị na ihe omume nke gara aga na otu anyị si nwee ihe nwapụta pụrụ iche. Na ụbọchị taa gị onye na-ege anyị ntị, ị ga-esorokwa wee kporie ndụ n'ime okwu Chineke nke ọ gaje ime ka ọ pụtara anyị ihe dịka onye ozi ka Chineke ga-enye ozi ya. Ihere nke ozi ọma adịghị eme m, n'ihi na nke a bụ ịhụ na nke a ọ bụ ihe ndị gara aga. Ị mara ọtụ ndị mmadụ ha sị agasịkwara na m biri ndụ n'oge nke Pọl, mgbe ozi ọma dị ukwuu, mgbe ozi ọma dị ike, agasịkwara na m biri ndụ n'oge ahụ mgbe a na-eweta ogbugbo ya na-abịa. Mana ọ dị ugbu a, n'abalị a, ọ bụ ike nke Chineke na ndụ gị. Asị m na ọ bụ ike Chineke na ndụ gị. Ọ sị na nke a bụ ike Chineke na ndụ gị ruo nzọpụta, ka bụ ike Chineke ruo nzọpụta. Ozi ọma nke onye nwe anyị na-enye gị, nke ọ na-enye anyị, ọ ga-akpọrọ anyị pụọ n'ụzọ nke mbibi, ọ ga-akpọrọ anyị pụọ n'ụzọ nke ịla n'iyi, ọ ga-akpọpụta gị pụọ n'ụzọ nke na-eduba n'ọkụ ala mmụọ. Nzọpụta ga-abịakwute gị. Ana m ekele gị n'abalị a na nzọpụta ga-abịakwute gị. A soro gị na-aṅụrị ọṅụ n'abalị a. Nzọpụta, mgbapụta na ịgụ gị n'onye ezi omume site n'ike nke Chineke nke na-atụgharị ndụ mmadụ. Ọ ga-abịakwasị gị n'abalị a n'aha Jizọs. Ka ike Chineke nke na-eweta nzọpụta lee nke a nye mmadụ niile, nye mmadụ niile. Gịnị ka mmadụ niile a pụtara? Gịnị ka ọ pụtara? Gịnị ka ọ pụtara? Ị nọ n'ebe ahụ? Ị so na mmadụ niile a, n'agbanyeghị onye ọbụla ị bụ, dịka onye na-amaghị ihe ọ dịra gị, onye gụrụ akwụkwọ ọ dịra gị, ihe nọ n'ogo dị elu, ị nọ n'ogo dị ala, ọ gbasara gị. Anọbeghị m na nzukọ mbụ, ama m ihe ndị a ga-eji mee otu a. Ọ bụ n'ihi gị, ọ bụ maka gị n'abalị a n'aha Jizọs. Nye mmadụ niile nke kwenyerenụ, ekwere m, asị m na ekwere m. Ihe ndị ọzọ na-ekwu, ekwere m. Ihe ndị ọzọ na-eme, ekwere m. Ihe ndị ọzọ na-apụghị ime, ekwere m. Ozi ọma na-abịakwute gị taa dị ka ị na-ekwenyere n'abalị a. Ogbugbo nke eluigwe abịawo nye ndị Juu na mbụ, ndị okpukpere, nyekwe ndị Grik. Ị maara na e nwere ọtụtụ ndị mmadụ nye ndị Juu na mbụ. Ha sị abụ m onye Juu. N'ime mmụọ, ana m aga nzukọ, ana m aga ihe ọmụmụ, ewụọla mmiri dịka nwatakịrị, wee na-esokwe na-eri oriri nsọ. Agaala m n'obodo nsọ a nye ndị Juu na mbụ. Ka wee onye okpukpere, ọ dị mma na ị na-agụ akwụkwọ nsọ, ọ dị mma na ị na-edebe ihe okpukpere niile a na-eme nye ndị Juu na mbụ. Ọ na-abịara gị nyezie ndị Grik, kwa ndị na-amaghị ihe, ndị na-amaghị ihe ọbụla banyere okpukpere. Anọbeghị m ebe ahụ mbụ. Ihe ọbụla ịbụ, akụkụ ụwa ọbụla nke isi na-abịa ozi a nke na-eweta ogbugbo na ike dị ike, ọdịnye mmadụ niile. Dị ka ị na-ekwenyere ozi ọma ka esi n'eluigwe na-abịa, ọ maka mmadụ niile. Ozi ọma nke Kraịst, ozi ọma nke nzọpụta, ọ nke gị n'abalị a. Ewo, ana m ekele gị Jizọs maka ịbụ onye nzọpụta m. Ana m ekele gị na onyinye amara nke nzọpụta ruru m aka. Ana m ekele gị ihe niile nke i mere wee nye m n'ụbọchị nke taa. Ya mere enyi m, ọ bụrụ na ị ka nọ n'ebe a n'obi abụọ, ejibeghị ndụ gị wee nye Jizọs Kraịst, m na-arịọ gị ka ime nke a, ka ị wee nwee nwepụta ịhụnanya nke Chineke na ọrụ ọ na-alụ n'ime ndụ anyị. Ugbu a ị ga-aṅa ntị
hụkwana onye ihe dị otu a mere n'ime ndụ ya, otu mgbanwe na nzọpụta jiri ruo ya arụ. Mgbe e mechara nke a, ị ga-anụ ka onye na-eje ozi WF Kumuyi ga-enye gị ohere ọma iji nwee mkpebi bụrụ onye agbanwere. Mana a ma arịọ gị ka gị na Chineke nwee mmekọ ọ hụrụ n'anya, ọ chọrọ ịgbanwe ndụ gị. Ọ bụrụ na gị na Kraịst ezute, ị ga-ahụ ihe dị iche n'ime ndụ gị n'oge na-adịghị anya. Dowe aka gị ahụ n'elu dịka ị na-eguzo. Anyị na-ekpere gị ekpere ugbu a n'aha Jizọs. Anyị na-ekele gị maka ọkpọ oku nke ị na-akpọ mmadụ niile. Mgbapụta bụ nye mmadụ niile bụ ndị na-akpọku aha nke Onyenwe anyị. Anyị na-ekpe dịka nkwa gị si dị, gbaghara mmadụ niile ugbu a n'aha Jizọs. Ana m ekpe n'ike na ume na iguzosi ike na ịdị ike nke na-eso nzọpụta abịa ga-abịakwute mmadụ niile ugbu a n'aha Jizọs. Ana m ekpe dị ka nzọpụta na-abịa ugbu a, ha wee laa n'ụlọ ha gaa ebe ọbụla. Ike iguzosi ike, ike iguzo n'ezi omume, ike iguzo iche na ike iguzo dị ka ezi nwa Chineke nye mmadụ niile n'aha Jizọs. Anyị na-ekele gị Onyenwe anyị n'ihi na anyị ma na imezuwe ya. Anyị kpere n'aha Jizọs. Welie otu aka elu wee tụkwasị aka n'ebe ị nwere nsogbu ahụ. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị n'abalị a. Anyị ma na ị gbanwebeghị, ike gị agbanwebeghị, nkwa gị agbanwebeghị. Anyị maara na ihe ọla anyị rịọrọ site n'aha Jizọs, a ga-emere anyị ya n'oge a, nye onye ọla n'ebe a, nye onye nọ n'ebe nke ọzọ, na onye ọbụla nke soro na-ege anyị ntị. Ike a nọ n'ebe ha nọ ugbu a. Ya mere ana m ekpe Onyenwe anyị n'ogbugbo nke si n'eluigwe ga-abịakwasị mmadụ niile n'aha Jizọs. Anya kpuru ìsì mepee ugbu a n'aha Jizọs. Ihe niile zara aza na-arụ gị pụta n'aha Jizọs. Ịkpụ ìsì na ntị ochichi pụta n'aha Jizọs. Ihe zara aza n'azụ, ke zara aza n'ụkwụ, ke zara aza n'olu, pụta n'aha Jizọs. Ana m ekpe Onyenwe anyị ọrịa na-apụghị ịgwa agwa, ke dịka kansa, ma ọwa ọnya afọ, ma ọwa ọrịa ụkwara nta, ma ọrịa nọ n'ime arụ. Ana m enye gị iwu ka a gwọọ gị n'aha Jizọs. Ndị nwere mba mmụọ, nke nwere mkpọnwụ ahụ, ma ọwụ mkpọnwụ ahụ, ma ọwụ ịda ngwụrọ, ana m enye gị iwu guzosi ike ugbu a n'aha Jizọs. Ọrịa nke arụ gbafuo, ọrịa niile nke ekpenta, ọrịa nke COVID gbafuo n'aha Jizọs. Ọrịa obiri na aja ọcha ka a gwọọ gị n'aha Jizọs. Ihe ọlawa ọchịchọ nke ndị gị zaa ahụ ugbu a. Ebe niile aka ekpe aka nri n'etiti, gbaa gburugburu ebe niile, n'obodo niile, gbaa gburugburu ụwa niile, ka ihe ngosi na ihe ịrịba ama ju ebe niile n'aha Jizọs. Ana m ekpe ihe ịrịba ama ebe niile, ike nke Chineke gosipụta ebe niile. Onyenwe anyị, ka e nwee akụkọ otuto ebe niile. Anyị na-ekele gị n'ihi na ama m na ịzawo. Anyị kpere n'aha Jizọs. Anyị na-ekele gị maka ige ntị n'oziọma nke ụbọchị taa. Chineke gọzie gị ebe ọ dị ukwuu, chebe gị ma debe gị, wetara gị ihe ọma na ndụ gị n'ụzọ gị. Ya onwe ya bụ enyi nke nọ nso mgbe niile karịa nwanne, ya debe gị, ya mekwa gị mma. Obi na-atọ anyị nke ukwuu na anyị na iwe nwekọ na ihe omume a. Anyị na-ekelekwa n'ihi ezinụlọ gị. Anyị chọrọ ka anyị niile unu na-enwe mmekọ. Ana ebe kachasị mfe inwe mmekọ a bụ na igwe na-ekwu okwu nke na-aga na ikuku.
ya mere kpọtụrụ anyị na www.gckhq.org/connect. anyị chọrọ ka anyị na gị nwee mkpakọrịta n'ịgba ọsọ eluigwe a. ama m na ị chọrọ enyemaka, ọ nọkwa n'ebe ahụ. anyị ga-amara banyere nke a. anyị enweghị ike inwetụ ndidi ịnụ olu gị na otu isi na-agba ọsọ a. Onyenwe anyị gọzie gị.